gọziri m na-eleghị anya n'azụ ọ gọziri m na-eleghị anya n'azụ onye ọlụ ebube gọziri m na-eleghị anya n'azụ ọ gọziri m na-eleghị anya n'azụ ngọzi Chukwu nyere m n'ụwa chaba ndị ire anya ị na-anụla ọ gọziri m na-eleghị anya n'azụ amara Chukwu dị n'isi m chaba ndị ire anya ewume ọ gọziri m na-eleghị anya n'azụ onye ọ na-ewe ya webe onye ọ na-afịọ ya fịọba ọ gọziri m na-eleghị anya n'azụ asị m onye ọ na-ewe ya webe onye ọ na-afịọ ya fịọba n'ụwa ọ gọziri m na-eleghị anya n'azụ ọ dị m ka ọ bụ na nlọ ihe ọma Chukwu na-emere m brọda ọ gọziri m na-eleghị anya n'azụ nwanne m ọ dị m ka ọ bụ na nlọ ihe ọma Chukwu na-emere m ewe ọ gọziri m na-eleghị anya n'azụ God has turned my mistakes into miracle ebube ụmụ Chukwu bịa n'ụlele ọzara amịwala nọ mkpụrụ ewume a ihe ọma ahụ nke Chi mere m nna Jehova nyetụ ibe m amara ọma ahụ nke iji chọọ m mma n'elu ụwa ebube nyetụ ibe m everybody na nganga onye ụlọ adịghị akpa n'elu ụwa ilode nganga ofu onye adịghị mmanụ akwa mkpara nganga m pụta ibe m akpara pụta ụwa ha bụrụ ije wele onye si n'ife ọma adịghị mma n'elu ụwa ya were ọnụ biri ọkụ ọ bụ onye ga-asị na anya ụfụ na-eme ya na ngọzi chinyere nụ nwanne ya hey! When you celebrate what comes to your brother, you will be the next to celebrate. Anya ma hụwa ngọzi chinyere ibe m hey! Ịma Chukwu gọziri m na-eleghị anya n'azụ brother ọ gọziri m na-eleghị anya n'azụ ịma onye ọlụ ebube gọziri m na-eleghị anya n'azụ ụmụ Chukwu na-anụla na-eleghị anya n'azụ ịma na ọ dị m ka ọ bụ na nlọ ihe ọma Chukwu na-emere m ewume ọ gọziri m na-eleghị anya n'azụ nwanne ọ dị m ka ọ bụ na nlọ amara nke o ji chọọ m mma n'ụwa m ọ gọziri m na-eleghị anya n'azụ asị m onye ọ na-ewe ya webe onye ọ na-afịọ ya fịọba n'ụwa ọ gọziri m na-eleghị anya n'azụ asị m onye ọ na-ewe ya webe onye ọ na-afịọ ya fịọba ọ gọziri m na-eleghị anya n'azụ nwaanyị tụrụ ime ọmụ nwa ọmụ ejima ịnụ ọ gọziri m na-eleghị anya n'azụ mgbe ụwa na-ebe akwa ngọzi Chukwu ezuworo m ewe ọ gọziri m na-eleghị anya n'azụ ngwa rapụ kalenda lebe kọmanda gị anya gị nwa Chukwu ọ gọziri m na-eleghị anya n'azụ nwanne ma Chineke gọziri gị eleghị anya n'azụ ịnụ ọ gọziri m na-eleghị anya n'azụ ịma Chukwu gọziri gị nwa na-eleghị anya n'azụ ị na-anụ olu m ọ gọziri m na-eleghị anya n'azụ lenu mgbe ụwa na-ebe akwa amara Chi na-edu gị nwanne m ị na-anụ ọ gọziri m na-eleghị anya n'azụ ajọ mmanụ ajọ onye ma ha na-eme na nkịtị ebe ị nọ nwa Chukwu ọ gọziri m na-eleghị anya n'azụ eyi do you know the grace is speaking amara na-ekwu okwu amara ọtụtụ gara ụzọ ka ị gara wela n'udo ịma ha bụrụ ndị nwụrụ anwụ anya ahụ ka ị na-azụ iwe nwuru o nwere ndị zụrụ ya ọsụ ha ya ọtụtụ gara ịmụ nwa ịma ya isi na nwa ha apụtaghị amara dị n'isi gị nwanne m otu akọdị nwanne ya ka m jisi Chi gọzi m eleghị anya n'azụ ị na-anụ nwanne m ọ gọziri m na-eleghị anya n'azụ
anya n'elu gị nwa Chineke ịnụ ọ gọziri m na-eleghị anya n'azụ nwata gbakọ ka nke ibe ya nwa si n'ọbara ya na jọfịa nwa gị onye n'onwe gị ogwu n'isi onwe gị ọ na-akụwa ihe o soro gị ịkpa amara ihe o soro gị ịkpa ngọzi Chukwu nyere m ihe mma bụ na Chukwu gọziri m eleghị anya n'azụ ọ gọziri m na-eleghị anya n'azụ asị m okike kere mmadụ oleghị anya n'azụ wee gọziwe m ọ gọziri m na-eleghị anya n'azụ ime onye ọ na-ewe ya webe onye ọ na-afịọ ya fịọbawa ọ gọziri m na-eleghị anya n'azụ asị m onye ọ na-ewe ya webe onye ọ na-afịọ ya fịọba n'ụwa ọ gọziri m na-eleghị anya n'azụ ọ dị m ka ọ bụ na nlọ ihe ọma Chukwu na-emere m ịnụ ewo ọ gọziri m na-eleghị anya n'azụ ịma na ọ dị m ka ọ bụ na nlọ ihe ọma Chukwu ji chọọ m mma brọda ọ gọziri m na-eleghị anya n'azụ asị m onye ọ na-ewe ya webe onye ọ na-afịọ ya fịọba n'ụwa ọ gọziri m na-eleghị anya n'azụ ọ dị m ka na nlọ ihe ọma Chukwu ji chọọ m mma ewu m ewe ọ gọziri m na-eleghị anya n'azụ ịdị n'okwu Chineke yesanụ